Paul University n'Awka emeribego mmemme nzụpụta ụmụ akwụkwọ nke anọ ha na ọgbakọ nkụzi ha maka ụmụ akwụkwọ dị 383 ha zụpụtara. Ya bụ mmemme were ọnọdụ n'obu ya bụ mahadum ma bụrụ nke dọtara Archbishop na onye isi ụka Anglican n'ala Nigeria zuzugbe bụ Most Reverend Henry Ndokoba, ndị bishọp dị iche iche, ndị echichi na ndị ọzọ a na-anụ okwu ha n'ụka Anglican, ndị isi ụlọ ọrụ dị iche iche, ndị ndọrọndọrọ ọchịchị, ndị eze ọdịnala, ụmụ akwụkwọ, ndị isi na ndị nkụzi ya bụ mahadum n'imerime ndị ọzọ zakọrọ ka eze azụ na ya bụ mmemme. Queen Anigbogu jeleba ahụ n'aha ABS nụrụ akụkọ wetara. N'okwuchukwu ya ka Most Reverend Ndokoba, onye kọwapụtara etu ya bụ mahadum siri bido, rụtụrụ aka na ụka enyego aka n'ịkwanyite akwụkwọ n'ala Nigeria ma mee ka mata na ụka enyego aka fụ na ọtụtụ mahadum bụ nke na-aga n'ihu na mba ụwa, tinyekwere ya bụ Paul University. Archbishop nke na-afụ maka Enugu Diocese bụ Most Reverend Emmanuel Chukwuma, onye bụ onye isi ya bụ ụlọ akwụkwọ, kọwara na ha etinyego ike ha n'ifu na ebumnobi nna ha maka ya bụ mahadum bụ nke pụtara ihe. Onye bụ Pro Chancellor Engineer Chris Okoye mere ka amata na ya bụ mmemme sitere na agbammbọ nke ya bụ mahadum na-agba ma kpọkwue ndị ahụ pụtara ọhụụ na ya bụ mahadum ka ha fụ na bụ ndị bara onwe ha uru ma tinye ife niile nke ha gwuru n'ọrụ. N'okwu nnabata ya ka onye nọ dịka onye isi ya bụ mahadum bụ Ọkammụta Obiora Nwosu kọwapụtara etu ya bụ mahadum siri dị tupu o wee bido ọrụ. O kwuru na mgbe ahụ na ihe nwere bụ ngalaba 3 mana ugbu a n'orugo ngalaba 7 bụ nke na-adọbatakwa ọtụtụ ndị mmadụ na ya bụ mahadum. N'ozi ekele ya, onye bụ presidential candidate nke Labour Party Maazị Peter Obi siri na nsogbu a na-enwe ọtụtụ mahadum dị na Nigeria bụ na ha na-echekwube n'ụgwọ akwụkwọ ụmụ akwụkwọ na-akwụ, ma kọwaa na ọ kwesịrị ka mahadum bụrụ ndị ga na-amịtara onwe ha ego site n'ịgbarụ mkpọrọgwụ n'ihe ga na-ewetara ha ego, ọkachasị n'ebe ịkọ ọrụ ugbo, ma kpọkwue ya bụ mahadum ka ha gbaa mbọ fụ na ha jere na permanent site nke dị na Oji River bụ nke ga-enyere ha aka fụ na ego ha chọrọ na ha nwetara ya. O kwekwara nkwa na ọ ga-esonyere ha. Onye bụ onye nkụzi na ya bụ mmemme bụ Maazị Valentine Ozigbo kọwapụtara ọtụtụ ihe iche aka mgba mahadum nke nnọrọ onwe na-enwe na ala Nigeria ma kọwaa na mahadum ndị nnọrọ onwe ha bụ nke megoro ka agụmakwụkwọ na Nigeria bụrụ nke gbasara, bụ nke ga-eme ka ndị ụmụ akwụkwọ ahụ bụrụ ndị na-agaghị achọ naanị sọ ọrụ kama na-ekewapụta ọrụ. N'okwu ọpụpụ ha ka onye gbara onye nke mbụ na ya bụ mahadum bụ Maazị Chibuike Okeke nyere ozi ekele, ebe Deputy Vice Chancellor Administration bụ Ọkammụta Godwin Ọnụ kelekwere ndị niile bịara sonyere ha na ya bụ mmemme. Anọ na ya bụ mmemme wee kpọnyite Most Reverend Henry Ndokoba dịka Chancellor nke ya bụ mahadum, ebe nyere eze ọdịnala nke obodo Umueri Igwe Ben Emeka onyinye nkwanye ugwu bụ nke Honorary Doctorate Degree